ụmụnne m ndewonu nke onye chiri asị na zere asị m ebe bere ugo bere nke si ibe ya ebe asị ka kwukwa ya n'ụtụtụ a achọrọ m ka m lie oge unu mana nyanụ m ntị unu ozi a nna ezi ga-agbasata maka anyị nwabụ ndị ntorobịa na ndị agbọrọbịa. Ya bụ okwu bụ ga gịnị jee chọọ ife ị ga-eme ka ị wee nyere ndụ gị aka na ịgụchala akwụkwọ na-eche ọrụ oyibo. Ịgwa ha eziokwu, ọrụ adịghịkwa. Ọrụ a na-arụ n'obodo anyị bụ ọ bụrụ na ịma mmadụ, ọ bụrụ na onye nke gị nọ. Anyị nwa bụ ndị gụchara nụ gụọ enu ọjị jee n'ime ọjị kụọ akụbiri. Onwe ebe anyị fụrụ ọrụ oge nke anyị nwe eme gịnị? Onye ọbụla ma onye mbụ ọfụma maka nsi wee bido maka nsi wee bido mee gịnị? Ji nwayọọ mee gịnị? Were ife ụwa ka nsi wee fụ ya gbawa mbọ. Biko nụ, ife onye ọbụla na-eme na jisi ike, mana asị m ọ bụrụ na ị nwere ife ị ga-eme jee mee gịnị? Jee chee aka ọrụ gị ga-amụ. Ọ bụrụ na alụ maka ije mụọ, ọ bụrụ na POP, ọ bụrụ na bikreya, jee mụọ, jee chọọ ife. A na-agwa onye Igbo aka ọrụ a ga-amụ. Ọ bụrụ na shoemaking, ụdị ka ọ dị kwa ụmụ agbọghọbịa anyị unu na-eche ọrụ gọọmenti. Ego ole ka a ga-akwụ unu nwanụ? Iruo na gọọmenti ewere unu wee na-agba futubọọlụ. Ọ ka mma ka anyị kwụọ mmiri a oge ọ dị n'ogbe ọkpa, ka anyị chọọ aka ọrụ anyị ga-alụ. Ụmụ nwanyị, especially ụmụ nwanyị, jee chọọ na ife unu ga-eme. Ka m gwakwa gị na nke ikpeazụ a ka obodo si wee gbatakwuru, anazikwa anụ nwaanyị enwe ya aka ọrụ. Nke abụzikwa oriakụ, nke abụrụ oriakụ, nke bụ ọkpata akụ. Nọ ife dị ebe ahụ. Ọ kakwa mma ka nne na nna gwawa ụmụ fa n'oge, ka a gwawa ụmụ anyị n'oge. Ọ bụrụ na afa gị bụ Chinelo nke njika ife aka n'obi, iji nwaanyị mee gịnị? Egochaa akwụkwọ ọrụ adịghị mee gịnị? Ije chọọ ọrụ aka ị ga-amụ ka ị wee nyere ndụ gị aka. Maka ndị gụchara, ndị gụrụ ezigbo akwụkwọ, gụrụ pharmacist, nursing, many science course, anyị nwetadị ọrụ n'ọwụwa anyanwụ, anyị nwetadị ọrụ na Nigeria anyị n'afọzie nke nwa gụrụ education, gụọ economics, gụọ statistics, na-eme na iji enweta ọrụ. Na nne pụataba oles na ịma mmadụ. Ka anyị chọọ ife anyị ga-eme ka anyị wee nyere onwe anyị aka, ka anyị ghara ịbụzi ọnọ nkịta enwe efe everyday na-eri mama tankuma. Nna gị gbachakwuwe mbọ nke ọ gbatara nakọrọ ya rie. Chọọ ife ị ga-eme, chọọ ife ị ga-eme. Maka ọ bụrụ na anyị na-alụ ọrụ, anyị anaghị enegara ndị anya mana m ike agwụfa. Mana anyị feta anyị na-alụ ọrụ, anyị agbasie mbọ ike n'ife anyị na-alụ, kwụsị ike n'ọrụ anyị na-alụ. Were na ọrụ ọwa agafetere na ọrụ ọwa omegodi ọrụ fụta na gọọmenti, anyị feta anyị nye anya amara ụdị ọrụ ọwa. Ọ bụrụ na ọrụ anyị eji nwaanyị fọkọs kwa n'ife anyị na-eme, gbasiwe mbọ ike. Obodo ọbụla avaluhu youth ha nwere, obodo ahụ nwụrụ anwụ. Nna ekwu nke bụ eziokwu. Ọ ka mma na aka na-achị obodo ma gịnị na-etinye ndị ntorobịa n'ife a na-eme, ka obodo ahụ wee dịrị ekeresu, kwụsị ike ma akaja. Ụmụ ntorobịa ụnụ maka nna agwa biko onye ahụ tefere m, mana ọ ya aka mma ka anyị ga-eme gịnị? Chọọ ife anyị ga-eme ka anyị ghara ịnọzi n'obodo na-ewugharị n'obodo. Anyị nọ n'obodo ka anyị nwee aka ọrụ anyị na-arụ. Onye gafeta isi ya na aka ọrụ gị nwa. At least onwe onye ji alụ unu, onwe onye ji eme ihe ma ndị nụkwa n'obodo enyerekwa aka eme nye m ife ọ gazie. Na anyị si na ebe bere ugo bere nke si ibe ya ebe asị ka akụkwa ya nọ ife dị ebe ahụ. Ụmụnne m, ọ ga-adịrị anyị na mma na ike, dịrị anyị mma na oye, dịrị anyị mma na afọ, dịrị anyị nwa na nkwọ. Ife ọma ka anyị ga na-eso. Asị m na ọ kwụsị ya ka ọ ha n'onu. Ndewonu.